Igbo bụ Igbo ndị ọma njem ọnụ ekene m ụnụ. Aka m bụkwa Nwaada Ginikachukwu. Isiokwu m chọrọ ịkụzi n'ụbọchị taa bụ maka nkeji asụsụ Igbo. Enwere nkeji asụsụ asatọ enwere. Ha bụ mkpọaha, nnọchiaha, ngwaa, nkọwa, nkwuwa, mbuụzọ, njikọ na ntimkpu. Ka m kọwaa ha n'otu n'otu. Mkpọaha bụ nkeji asụsụ a nke na-akpọwapụta aha mmadụ, aha ebe maọbụ aha ihe. Ọmụmaatụ: ada, ọkụkọ, ahịa. Nnọchiaha bụ nkeji asụsụ a nke na-anọchi mkpọaha. Ihe eji ejikarị nnọchiaha bụ igbochi ịkpọ aha ugboro ugboro. Ọmụmaatụ: ọ, anyị, ha. Enwere ngwaa. Ngwaa bụ nkeji asụsụ nke na-egosi ihe mere n'ahịrịokwu. Ọmụmaatụ: Ada bịara. Bịara ahụ dị n'ime ya bụ gịnị? Ngwaa. Ha gbara ọsọ. Gbara ahụ dị n'ime ya bụ gịnị? Ngwaa. Nkwuwa. Nkwuwa na-akọwa ka ngwaa si mee. Ọ na-akọwa ka ngwaa si mee. Ọmụmaatụ: ha bịara ọsịsọ. Ọsịsọ ahụ dị n'ime ya bụ gịnị? Nkwuwa. Enwere nkọwa. Nkọwa na-akọwa ka ọ na-akọwa nke ọma. Ọ na-akọwa mkpọaha nke ọma. Nkọwa bụ nkeji asụsụ nke na-akọwa mkpọaha nke ọma. Ọmụmaatụ: nwoke ojii, ọkụkọ ọcha. Enwere mbuụzọ. Mbuụzọ na-akọwa ebe ihe dị maọbụ ebe ihe mere. Ọmụmaatụ: ọ dị n'elu uko. Azụ bi na mmiri. Enwere njikọ. Njikọ bụ nkeji asụsụ nke na-ejikọ ahịrịokwu dị iche iche ọnụ. Ọmụmaatụ: ha bịara mana ha ahụghị anyị. Ada na Obi. Ha gaara abịa mana ihe ha ji n'aka buru ibu. Njikọ na-ejikọ ahịrịokwu na-abụ maọbụ atọ dị iche iche gịnị? Ọnụ. Enwere ntimkpu. Ntimkpu bụ nkeji asụsụ nke na-egosipụta mkpu etiri na-amaghị ama. Ọmụmaatụ: ewoo, chimoo maọbụkwa isee. Ihe ndị a bụ gịnị? Ntimkpu. Ihe ndị nne na m kpọrọ bụ gịnị? Nkeji asụsụ enwere. Nkeji asụsụ enwere. Udo dịrị unu. Ka emesịa.